ihe anyị na-achọkwa ụbọchị bụ mkpa ọ dị na onye Igbo ga-amata kwete chọpụta kwenye ma kwere na Chineke abụghị ọbịa n'ala Igbo na omeghị Chineke na-amaghị ama na anyị bụ ndị Igbo. Isiokwu m n'ụbọchị nke taa dịka m si kwuo bụ agachala aja isi awachi nọ ihe mwute na onye Igbo ga-aga agba aja chụọ aja site n'ihe a gbatara na aja ọ chụchaa ya ihe na-ebe kala ebe. Ọ na-ewute m dịka onye Igbo na ị ga-ewere otu mkpụrụ mkpa na-akpa gị gaa na dibịa atọ anọ iso isi n'ala Igbo ihe na-ebe ka na ebe agacha na aja isi awachi. Biko were ntị onye Igbo n'obi onye Igbo. Abụ m Mkpachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye olu okoro nke dị na Ọmahịa n'ime obodo nke Chineke. Ekelere m Igbo bụ Igbo, ekelere m ọha nweze, ekelere m ndị chiri echi n'ala Igbo, ma ndị dibịa na-agba aja ma ndị na-agba afa ma ndị mgbọrọgwụ mkpa akwụkwọ Ojiọfọ si onye chiri ya zere ọ ga-adịrị Igbo la mma. Igbo mma mmanụ biko ozi asị abịa, ọ na-eme mmanwụ ka nka ya lawara abịa. Onye nna ya dị ndụ anaghị agba egwu abịa. Asị m na ọ ihe mwute, ọ ihe anya mmiri. Obi na-alọ m mmiri na ụtalị abịara Jizọs ka na-ewute ndị Igbo karịa nga mkpụrụ ọka tụrụ Maazị Nnamdi Kalụ. Ọ ihe anya mmiri na ahụhụ Job tara ka na-ewute onye Igbo karịa ihe niile a na-eme Maazị Nnamdi Kalụ. Asị m na ihe mkpụrụ abịa ebe dị otu ahụ ka ndị Igbo mata na o nwere ndị anyị wụ na anyị eteela ebe a na anyị bụ ndị Igbo. Ihe mere nụ ọtụtụ dibịa juru n'ala Igbo ugbu a ihe ha ma arụ otu esi anata onye ọchị ego, ọ dịkwa onye ma nke mgbọrọgwụ na mkpa akwụkwọ ọbụla. Onye Igbo gara aga hapụ ihe a na-eme n'ala nna ya gaa were ihe a na-eme n'ala ọzọ na-abịa eti n'ala nke nna ya. Ọ bụrụ na mụ agba Ojiọfọ ghọgbutekwa otu mkpụrụ onye China saa ya ahụ ụdị ọ ga-ahapụ omenala nna ya ziri ya na-abịa eme nke onye Igbo, iriele m onye ahụ onye meriri n'ala nna ya ka ọ bụ. Ọ dịghị otu ndị Igbo ga-esi chọta ihe anyị na-achọ, nweta ihe anyị chọrọ n'aka ala Igbo ma anyị emeghị omenala Igbo. Ihe niile Chineke ji gọzie anyị dịka ndị Igbo dị n'ala a. Mgbe ọbụla anyị mekwere n'ihe ala sị ka emee, so ihe ọ sị ka asọ, dobe iwu o nyere onye Igbo dịka onye gboo nwa ala, ọ ga-adịrị Igbo la mma. Ma ọ bụghị ma ndị Igbo mere omenala Igbo ọ ga-adịrị onye Igbo la mma. Ojiọfọ kelere Igbo, ọ ga-adịrị Igbo la mma. Igbo mma mmanụ.